Igbo ndewonụ. Ụbọchị taa wụ ụbọchị egwuregwu. Anyị ga-eme ihe egwuregwu. Okwu ntabi ire. A na-akpọkwa ya okwu ntụhie. Ndị oyibo na-akpọ ya tongue twister. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Alọchukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. For my followers that are not Igbo, majorly my Kenyan brothers and sisters, this is tongue twister. Igbo English have it too. So you use it to work out your tongue so that you'll be able to pronounce Igbo words. A na-eji ya amụ asụsụ, ama ka esi akpọ okwu. A na-eji ya eme ka ire mmadụ ka o nweta that shape, I don't know how to, ka o nwee ike formụọ na that particular language ị chọrọ. A na-enwekwa ya n'oyibo, ejikwa ya amụ oyibo, ka esi akpọ okwu n'oyibo. Ya na nke Igbo kwa, ịmụ ya ka esi akpọ okwu okwu Igbo. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa ị kwara akwa dị n'enu akwa. Ịfụ ya, ị ga-afụ enwere akwa, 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 ụzọ anọ. Ya ka anyị kwuo ya. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa ị kwara akwa dị n'enu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa ị kwara akwa dị n'enu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'akwa ị kwara akwa dị n'enu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'akwa ị kwara akwa dị n'enu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'akwa ị kwara akwa dị n'enu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'akwa ị kwara akwa dị n'enu akwa. Ị nwere ike ikwu ya? Nne mma mara ụma ma mma mma. Nne mma mara ụma ma mma mma. Mma's mother intentionally stabbed Mma with knife. Nne mma mara ụma ma mma mma. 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 Achọrọ m iji ohere a wee kenee ndị na-esonye anyị. Ahụrụ m na unu na-abata nnọọ n'ikem n'ikem. Ana m ekele unu ebe ọ dị ukwuu. Daalụnụ. Maka na ọ anyụkọ mamịrị ọnụ ọ gbọọ ụfụfụ. Otu unu si na-akwado anyị site n'isonye anyị ka anyị hụ na na asụsụ Igbo na ọ nahụ na anyị na-eme ka mba na mba na-amata ihe gbasara asụsụ Igbo. Daalụnụ ebe ọ dị ukwuu. Thank you for watching. Daalụnụ ile ihe onyonyo a. Bye.